Akwụkwọ abụọ nke Enọk isi nke 10. Ndị ikom abụọ ahụ wee duru m rigoo n'akụkụ ugwu, gosi m n'ebe ahụ ebe dị egwu nke ukwuu, na nwere ahụhụ niile dị iche iche dị n'ebe ahụ, ọchịchịrị na-adịghị mma na nchichi nke na-edoghị anya, ma enweghị ìhè n'ebe ahụ, kama ọkụ na-adịghị mma na-adị mma mgbe niile. Na-ewere osimiri na-enwu enwu na-apụta na nke ahụ. Ebe niile dị n'ebe niile ọkụ, na n'ebe niile e nwere ntụ oyi na ice, akpịrị ịkpọ nkụ na ịma jijiji. Mgbe abụ dị nnọọ obi ọjọọ, ndị mmụọ ozi, mmụọ ndị na-atụ egwu na-enweghị obi ebere, na-ebu iwe ngwa agha na-enweghị obi ebere, wee sị, ahụhụ, iwe, otu nnọọ egwu ebe a. Na ndị ikom ahụ wee sị m, ebe a, o Enọk, a kwadobere ya maka ndị na-akparị Chineke, ndị n'elu ụwa na-eme mmehie megide ọdịdị okike, nke bụ mmebi ụmụaka, dịka ejiji nke nwoke na nwanyị, inwe anwansi, mgbaasị na mgbaasị nke ekwensu, na ndị na-anya isi n'omume ọjọọ ha, izu ohi, ụgha, aghụghọ, anyaụfụ, izu ike, ndị ịgbara mmadụ, ndị na-agba afa n'ihi ajọ omume ha, na ndị na-anya isi n'omume ọjọọ ha, izu ohi, ụgha, izu ike, na ndị na-egbu mmadụ, onye ebe ọhụrụ ndị ogbenye na-ebupụ ngwongwo ha na onwe ha na-aba ọgaranya, na-emerụ ha ahụ maka ihe onwunwe ndị ọzọ, ndị nwere ike imeju ihe efu, mere ka agụụ nwụnahụrụ, nwee ike iyi uwe yipụ ndị gba ọtọ, na ndị na-amaghị onye kere ha, na-akpọ isi ala nye ndị na-enweghị mkpụrụ obi, na ndị na-adịghị ndụ, chi ndị na-adịghị ahụ ụzọ, ndị na-adịghị anụkwa ihe, bụ chi efu, ndị na-ewukwa arụsị dị iche iche awara awa, na-akpọkwa isi ala nye ọrụ aka rụrụ arụ, n'ihi na edoziwo ihe ndị a niile ebe a n'etiti ndị a, bụ ihe nketa ebighị ebi. Ndị ikom ahụ kpọrọ m ma duru m gbagoo n'elu ugwu nke 4, ma gosi m ijegharị niile nke na-esochi, na ụzara ọkụ niile nke ìhè anyanwụ na ọnwa. Ma ọ na-aga mgbe niile dịka ifufe na-aga n'ike n'ike nke ukwuu, ọ dịghịkwa izu ike ehihie na abalị. Ụzọ ya na nlọghachi ya na-esonyere kpakpando 4 dị ukwuu na nke ọbụla. Isi nke 12. Ịtụle ije ha, tụnyere ìhè ha, hụ na ìhè nke anyanwụ karịrị nke ọnwa. Gburugburu ya na weelụ niile nke kpakpando nwere n'okpuru ya nnu kpakpando n'aka nri nke weelụ anyanwụ, na 4 n'aka ekpe. Nke ọbụla nwere n'okpuru ya 1,000 kpakpando na ọzụzụ 8,000, na-enye anyanwụ mgbe niile. Ma n'ehihie, nnu ndị mmụọ ozi 15 na-eje ya. N'abalị kwa, nnu ndị ikom 2 na ọga 10, ndị nwere nku 6, na-esokwa ndị mmụọ ozi n'ihu wiil anyanwụ n'ime ire ọkụ. 100 ndị mmụọ ozi na-amụnye anyanwụ wee mụnye ya, wee hụkwa ihe ọmụma ndị ọzọ na-efe efe nke anyanwụ, ndị aha ya bụ Phoenix na Chalkidri, ndị ebube dị ebube, ndị nwere ụkwụ na ogologo dịka ọdụm, na isi agụ iyi anyanwụ, na-ebu okpomọkụ na igirigi dịka Chineke nyere ha iwu.
Ya mere anyanwụ na-achịgharị na-aga wee na-awa n'okpuru eluigwe. Isi nke 13. Ndị ikom ahụ wee chịrị m jeru ihe nkedo wee mee ka m nọdụ n'ọnụ ụzọ ámá nke anyanwụ, ebe anyanwụ na-apụta dịka ụkpụrụ nke oge akara aka si dị, na okirikiri ọnwa niile nke afọ ahụ si dị, na ọnụọgụgụ awa ehihie na abalị. Anyanwụ na-ebilikwa ruo ọnwa niile, wee chigharịa ọzọ site n'ọnụ ụzọ ámá isii ahụ, dịka afọ niile si dị, otu a ka ọgwụgwụ afọ anọ si dị. Isi nke 14. Ndị ikom ahụ wee duru m jee ọzọ n'akụkụ ọdịda anyanwụ, wee gosi m ọnụ ụzọ ámá ukwu nke emegheworo n'akụkụ ihu anyanwụ, na ncherịta ihu ebe anyanwụ na-ada, dịka ọnụọgụgụ ụbọchị ahụ si dị, nnụnụ ọgụ 65 na otu ụzọ n'ụzọ anọ. Otu a ka ọ na-arịdakwa ọzọ ruo ọnụ ụzọ ámá nke ọdịda anyanwụ, na-adọkpụrụ ìhè ya ịdị ukwuu nke ọnwụnwụ ya n'okpuru ụwa, n'ihi na ebe ọ bụ na okpueze nke na-egbuke egbuke ya dị n'eluigwe na Onyenwe anyị na-echebe site na 400 na mmụọ ozi, mgbe anyanwụ na-aga gburugburu na wịịlụ n'okpuru ya, na-eguzo n'oke awa site n'abalị, na-anọ ọkara ya ụzọ n'okpuru ụwa. Mgbe ọ na-abịa n'ebe ọwụwa anyanwụ ịbịaru nso n'awa nke asatọ nke abalị, ọ na-eweta ìhè ya na okpueze nke na-egbuke egbuke na anyanwụ na-enwu ọkụ karịa ọkụ. Isi nke 15. Mgbe ahụ, ihe niile nke anyanwụ nke a na-akpọ Fenik na Kalkidri na-agbawa abụ. Ya mere anụ ufe ọbụla na-efegharị na nku ya na-aṅụrị n'ahụ onye na-enye ìhè, wee tiwaa abụ n'okwu ọnụ Jehova. Onye na-enye ìhè na-abịa inye ụwa dum ìhè. Ma ndị nche ụtụtụ na-akpụ akpụ, nke bụ ụzarị anyanwụ, ma anyanwụ nke ụwa na-apụ apụ, ma nata ìhè ya ka ọ na-amụnye ihu niile nke ụwa. Ha wee gosi m ngụka nke anyanwụ na-aga, ma ọnụ ụzọ ámá nke ọ na-abanye. Ndị a bụ nnukwu ọnụ ụzọ ámá nke ngụkọta oge awa nke afọ. N'ihi nke a, anyanwụ bụ oke ihe ekere eke nke okirikiri dị ruo afọ 28 malite ọzọ site na mmalite.